Nekwanụ Doris Onigbu with ex-husband ya nwoke nubulie before n'ebe a na-akwa ozu ka Doris sekpu ana wee na-ayọ nya bụ nwoke mgbaalụ na ya biko na ya gbagharịa na nya bụ agagharịcha na ọ gagharịchago wee na-achọpụta na uru adịghị na nkwụgharị nke obe. Ndị mmadụ nọzi wee na-adọfa na-abụ ka jenareto pati my neighbor. Ụfọdụ osiri Doris na faya abụkwa ya si ọbụpụcha si ọlachalụkwa na ọkwa nwoke nwọpụtara n'ihu akwụkwọ na-agwa anyị na o nweghị mmasị n'ebe nya bụ nwoke nọ na ikpu ya aha ede mmiri na ọ bụrụ na ya na ex-husband ya anọrụ mgbe fa na-abụ na anụ di na nwunye na ife sọrọ nya bụ nwoke nya mee ya na ahụ ya aha agba mmiri na ohe eti mgbu ọtụ na ọha enwe mmasị ịgba aja na mmadụ be egwu na ya na di ya nọrụ na onye ọ na-enwe mmasị ya abụ ọnụ hakwa n'onu ya si ikpu ya na-ede mmiri si obiri gbogbo a na-amụ ya n'ahụ si ọ na-eti mgbu ọtụ na onye nke a na-akpọ atasa unu bụ Pastọ Kristi Okafọ eze na-aghọrị ndị ọ na-achị na onye nke ahụ bụ onye na-abụ o metụ ya aka ti ikpu ya na-ede mmiri na di ya anụnwa unu furu o ji n'aka kịta na o nweghị ife ọ bụ n'ebe ọ nọ na-efuru efu na ọ machaghị ife na ọ bụrụ na ya na ya nọrụ na ọ ha enwe mmasị ịla ọtụ na-atasa pastọ unu na-abụ kpọọ ya na vidio kọlụ mgbe ahụ si ọ na-apị aka n'ala na-ahụ aka n'ọhụ na-ete ndere pastọ unu ife mgbari ọtọ ya ebe ọ nọkwa na be di ya unu na-afụ ebe na ya ha enwe mmasị ịgba iche na mmadụ be egwu na ya na di ya anụnwa unu fụrụ ebe a nọrụ na di ya anụnwa na-eti ya ife na ọ na-akụpị ya sepurete lamande n'anya bido cheka na ọ bụ na ọya ọnya bụ Doris ọshụ si ọjụ si nke nwoke etibie ife okwu otu di ya anụnwa kịta ka ọ dọkpụkwazi n'aka ndị mmadụ nọ wee na-ajụ ọ na nwoke aha anụ nwaanyị eche na nwoke anụnwa na onugo nwaanyị na nwunye ya mụtago nwa ọkwọ ka unu wee na-afụ ofu ogeri nwoke o nwere ụmụ nwoke bụ ofu ogeri onye nke anụnwa so na ndị ofu ogeri di na nwunye fitido ya na Doris nwanne sef ọkwa nwoke a bụ ife pụtalụ n'ihu akwụkwọ mgbe Doris na-adọ pastọ unu ka jenareto pati my neighbor ọkwa ex-husband ya bụ ife pụtalụ si na mgbe ọ nọ Dubai na-enwere nwaanyị nwoke anụ na nke ahụ bịa visit ya wee na ji wee dị ime ejima si Doris bịakwa ọkwa ka unu na-afụ ụmụ nwoke onye nke a bịa visit cha ahụ ọ narubekwa Naijiria Doris wee bịa na nke ahụ nọọ maka Doris ka o ji wee wepụ ime ejima ọdụ ime 7 months nwoke na nwaanyị na-aka amụrụ ya nya bụ nwa na ọ laikịghị Doris na ọ bụghị Doris ka ọ chọburu ịnụ na onye nke ahụ doria ime bụkwa na onye ọ chọrọ ịnụ na mgbe ọ natalụ vileji si nke ahụ bulu afọ ime wee bịa Doris wee bịakwa a na-anụsa ọgụ nke ahụ wee werezi iwe wee jee wepụ nya bụ afọ ime 7 months ọdụ ime ejima nwoke na nwaanyị ọkwa nwoke a ka a gwakwala anyị n'ọnụgo nwaanyị ọzọ na ya na nwunye ya ebi ọkwa ya na Doris nọkwa kịta ka oki aka na-akwụgharị ka ozu akwa ha akwa so nwunye nwoke a nke nọ n'ụlọ ofuzi ife onyonyo a ka obi ya dị ya Doris Onigbu ọ na-abịa ka nwoke anụbụ ya nke abụọ ka ọ na-abịazi ka ọ bụrụkwa side chicken ya ka ọ na ọ mahụ na nwoke anụnwa n'ọnụgo nwaanyị nwekwe na ife mmadụ anyị afụ ụfọdụ nọ na kọmentị wee na-asị Doris na mgbe o richalụ $10,000 anụnwa Pastọ Kristi nyere ya ofuo ya n'anya na ọnya bụ ego dị ya n'aka ti o wee na-eko ka ọ gbagoro na-efesatị ya unu fụrụ ebe ọ na-efe ego ebe anụnwa nke nwoke a unu fụ nya na ya yi kịta ifu ka o si echuo ya n'ahụ ochuo ya ebe ochuo ya ebe a ọ mịa ya ọnụ nya ife fọrọfa na-abụbụ iwepụta amụ onye n'ime ọchụfa n'ebe unu fụrụ fa nọ kịta anụnwa nwoke na-anụ nwaanyị ka ọ na nwoke aha anụzi nwaanyị nwa ama m ife ụmụ nwoke fụrụ n'ahụ Doris anụnwa na ala ya sọsọ ala ya bụ ife mfụ ha elele edeghere mma na o nwedịrị ife mfụrụ n'ahụ ya detụdịrị mma asị na ụmụ nwoke na-anwụrụ ya ma pastọ unu dị anya ka anya fọfọte o chọchasịa nwaanyị ya na ya yayi ọ bụrụ Doris dị ọnụ ka ọnụ ikpu ọnụ nsogbu ọnụ tụrụ ọ bụrụ meka ka dadi ji unu ji ejekwuru ka fa na-abụghịba unu fụrụ egwu a na-agụrụ ya ebe a Doris Onigbu ata nwa Onigbu tọrọbụrụ meka Onigbu ifụrụ egwu a na-agụrụ ya ata nwa ọ na-agbakwanụ ata nwa nwata nwaanyị akpala m agwa ya bụ zelu o nweghị ife mma atị nọ ife ahụtara n'ahụ ya bụ nwata nwaanyị ụkpọ Pastọ Kristi nọfụ n'ime ụlọ nga na-ebe anya m anụ na ndị uwe ojii Lagos steeti na fe enyegwe ikikere ka eje gbughepụ enu ọta ya dịka Doris gwara anyị na-enwere ọtụmụ mgbede ebe ahụ pastọ nwa nọrọ ebe ọ nọ kịta anụnwa ya ọ na-atọ onwe ya ụta ifefe ọrịa bụ iweretara na-apịa onwe ya na ụdịka mmadụ anụnwa ka o je chọrọ fanabụ wee yiba biko nu gwagodunu m na Doris na di ya anụnwa faya echi ya takafa n'ụwa nke abụọ ka ife a Doris na-echokọtị nwoke a na-ahụ na-amị ya ọnụ ebe a ọ na ọmụhụ na nwoke a na-anụ nwaanyị ka nwunye nke nwoke a debelụ n'ụlọ nwoke a anụnwa achụgị ya unu afụgo
ofu ogeri nwoke na ofu ogeri nwaanyị. Di na nwunye kwesịrị ife itifa nke nwoke na-ayị nwaanyị ọzọ ọ na-alarịkwa doriti na-ayị nwoke ọzọ fa na-abụ na-alarị fa anụgwenu di na nwunye okweghọfe eme kịta anụnwa fa agbakọnyekwa n'ọnụ. Akwụna nwoke na akwụna nwaanyị ndị mmadụ si na ife doriti melụ dị mma n'oshiọlụ mashọriti na nwoke ọ jụburu ajụ nwaanyị ọzọ bata ọkwa nwoke ọ sịrị anyị na ya na ya nọrọ na ịla ikpu aha agị ya na ikpu ya aha ede mmiri na ọha enwe mmasị ịla ikpu na ọtụ ya aha ekenyi na ọha etiri nwoke mgbu ọtụ na ọ nweghị mmasị ịla ọtụ na ya na nwoke anụnwa nọrọ na nwoke aha agụ ya agụụ na-atasa pastọ unu na-eme ya ife na-eme ya obi aṅụrị nya kịta anụnwa ikpu ofugo nwoke a na ikpu ya edebego mmiri o nwewegonu mmasị ịla ọtụ ya ekenyiwekwana n'ọhịa ahụrụ bielu na mbụkwa nghọrị nya dụghahụrụ efurefu nwoke a.